Dimu na dimu na-akụ m ife wee na-akụ m to the point na adụ m ime ime ejima ma still di m achọrọ ịma ọ na-akụ m ife n'enu ya. Ọ sị m nne na di nwanya na-ekwu maka ya na ọkwa retired pastor na o nwere ife ogbe n'ụlọ ụka ha wee chụọ ya ya chọrọ ịgaba in details. O wee nata wee welie wee melụ punching bag ya na mami ya. Ọ na-etie mami ya na-etie. Ọ na-etie mami ya na-etie. Ya meghili arụ mami ya amanyọla. Di ya ekwolupụtakụ ya. Ya na-ebu nwa bugide nwa busie wee lụọ ịmụ nwa ọ bụ na ya nwee komplike. So ewee lụọ n'ụlọ ọgwụ wee sị na ya ma mmụzi nwa amụọ. Nọọ afọ ka a ga-awe ya wee kupụta ụmụaka. Ewee jee igbu ya epido ra. Amarọ mma nga sị na family mistake I don't know. Wee gbasịa anya wee kupụtesie nwa. Nya wee tete ka ebupụtelie onu bido na-egbu egbu. Ịmagolu line onu niile na-egbu egbu. Ya na-asị kedu ife na-eme kedu ife na-eme. Nne di wee du na ya wali afọ wee kupụte nwa. Iwe wee gbu ya. Ọ sị nwa ya na-emebisi ego, sị nwa ya na-emebisi ego maka na ọ na-anụ ekwensu na ọ na-anụ nna na ọ na-anụ ibie. Wee kwolu wee si n'ụlọ wee bịa n'ụlọ ọgwụ. Nya atụgharị aka na-enye ihe a na-anụ na ntị ya wee dawasai ọla. Nwaanyị esi na chai. Ihe ido after wee bụlụ ego one di ya kwuru na ọ mụrụ nwa ka ụmụ nwaanyị Hibru si amụ. Nwaanyị eji ya wee afọ wee kupụte nwa. Ya bụ alụ obele ị ga-eji wee ti nwaanyị agwala afọ wee kupụte nwa ife. Bọsị ọ mụrụ nwa ụmụ ejima nwaanyị na-abụ. Ọ sị bụ nne ya ebebe akwa. Ya na complain kwa na-asị na onu na-egbu ya na onu na-egbu ya. Ihe a na-egbu ya, ihe a na-egbu ya. Mana ya mụrụ na di etile akwụkwọ obodo oyibo. Ọ bụrụkwa ezigbo obodo oyibo, obodo ndị isi ndị a na-akpọ isi na ana ka oti. Ya nata na complain ihe a na-egbu ya, ya runeta anọ na-egbu ya, ya mene ịnọ na-egbu ya. Ọ sị m nne. Pịa akwụkwọ apụtakwa o. Ọ sị m dị ụtọ etu di esi etritie na ihe belivuru na ọ ga-etinye afịa. O wee sị ya ka ha jebe obodo oyibo. Ha wee kulu ụmụaka na-abụọ ha mụrụ wee jebe obodo oyibo. O nwere ife nchezo. Ọ sị m n'ụlọ ọgwụ ebe afọ ya mụrụ nwa na nwanne die sisielu nni wee kpolu nọt wee kponye n'ime na ọma na ada allergic to nut wee kponye n'ime wee sielie nni wunye nya mụrụ in fact ihe a mee this family. Nya wee lie nye na ka a na-elizie ka a na-ele anya why na dịtị na-eme gị ebe ha twice ebulie ju ụlọ ọgwụ. It's not like na ọmarọ na ọmara. Ife ọ chọrọ onye amụsịa nwa ka a nwụrụ na ya. Nya akpụ ya n'ọnụ wee notice ya wee tibe mkpu. Dọkịta wee gbatanya wee gwaba dọkịta dị adịghị allergic to this wee bido wee nye bi ọgwụ ozugbo nwaanyị ka na-recover n'afọ agwali ya. Ihe a bụ ihe mesịrị no before ha wee jebe obodo oyibo. Ọ sị m nne na obodo oyibo nke ya bụrụ obodo oyibo ndị ọzọ ga-abụ ha jee ka ha dị safe. Mba nọ obodo ndị na-akpọ isi n'ala. Ndị a nwere ihe ha ji ụmụ nwaanyị wee kpọrọ like ihe sọlụ ha ka ha ji ụmụ nwaanyị eme. Di wee lụọ ebe afọ wee na-etie ife na-etikwu ya ife nya megharara m ogbue. Ya megharara m ogbue. Ọ sị m ihe a wee egbuketie na ọkwa ebe ya nwetara ọlụ nya so ndị ọzọ alụ ọlụ ka ha dọ wee sị anya jebe ụlọ ọgwụ. Ya dasigo that day wee vujebi ụlọ ọgwụ wee lụọ n'ụlọ ọgwụ wee mechie test niile emere because na akpọgodolu die sisi happy anọ drama queen ka ọ bụ. Dọkịta wee sị na ya chọrọ ife ya. Wee force onye wee bịa wee gwabịa wee sị ya na o nwee spinal ihe a meli affect ya. Na and no sigo na the spinal wee gbagote na n'isi na-abịa isi na ọ bụrụ that na etiritere this woman na ife ọ ga-anọ ndụ bụ gịnị 9 months ọnwụọ no choice ya o. Na ihe a ji agwa ya bụ ọ bụ na onwe ife melie ka ọ ghara isi na ọ marọ na ọ sị ya say happy na drama queen ka ọ bụ. Dọkịta wee sị ya na ọ bụrụ ife drama queen that na ya chọrọ ka ime ke choice na ọ sị ya na ọbe mmadụ ka ya si wee pụta na ya ga-akpọ ndị be ha ka ha discuss nkewa na o bugodo ụzọ hapụ ya n'ụlọ ọgwụ kpọrọ ụmụaka na ife ya nọ n'ụlọ ọgwụ bụ 3 days di ya bịara fịa bifo wee zibekwa ozi zibe ozi o wee chighete.
Asị m ime ihe nwoke akwụ nwoke asị isi hapụ ya ka ha jechee ego a ga-eji wee mie dọpịrị. Asị m na dọkịta sị na ihe a niile kịta anụnwaselụnụ bụkwa maka ihe a na-etikwu ya n'enu ya. Ịmagonu ya na di ya emegherie ogbuwie and ọ na-akụ ya ma n'onu ma na spinal ahụ anwụ na-akụ ya nụ. In fact chai na ọ agbakwa na onu na-egbu ya o maghị na-akụ ya ihe a maka na dọkịta bụ fụchalụ traces of abuse. Mana dutodon n'obodo ndị isi ala o nwere fefa kpọrọ ụmụ nwaanyị ịghọta ebe Naija. So I think abuse okay there. Even o nwere ka ị ga-esi mesef fe gbuo ga-egbuo akwụghata ebe Naija. Ọ sị mama ihe di ya mere di ya wee nata wee sị anya kwado na ọ ga-ana Naija nyechekwe na egwuregwu. This man package ya na ụmụaka send afa home. Ebe afọ ka anọ wee sị na etu o si wee send ya home na ọ sị anya kwado ọ gbasigoli tiketi mesie ife niile o weta paspọtụ ha chere paspọtụ ha sị anya kwado na onwe ebe ha ga-eje na ebe a nwetazikwala onwe ya bụ na na ebe afọ ka anọ wee sị mba na ya anụsigo nya wee luo Naija ntụmanya ga-anaba be die ya anaba be nne ya nya wee luo wee bebe even na ya atasiga arụ dutarụ adụrụ ekwere etrito ma ndị ya na papa ya wee duli wee chebe ụlọọgwụ wee lue wee kpọlụfe ego akpọlụfe ha wee yọba ma uncle ma cousin everybody a na-ayọ na ya ga-anwụkwa na nnekwe ebe bido wee treti ya na Naija. The first operation ya mee ya wee mesie wee pụta n'etiti abalị gbala ọtọ n'iru ụlọọgwụ wee sị na iwu na di ya ga-ekpuriri isi. Chee na anya afọ o ji afụ ụzọ wee fụ ya wee wulu nọ iji wee mee oru wee ihe dị ya mma na ya chọrọzi ka ọ fụ ụzọ again o ji afụ nwaanyị ọzọ ọ ga-anụ ka o bee na sọsọ nyanwa na ya bele akwa. Ịmara ya be ndị nọọsụ kwụọ na line na-enie ya na-ebe na-akọsụ this man na-ebe na-agodo this man n'ala na-ebe na-agodo this man n'ala. Ọ sị m nne o na o nwekwa ihe apụ n'obu n'ịmago na out of anger n'ihe ma nne di ekugoro ya n'ụwa na nne di ya etie ife o weta isie oti na ngada o wee shetu wee kpakiri di ya wee na-egbu ya n'azụ wee na-akụ ya. Ọ bụrụ na di ya nọ n'ụlọ di ya wee bịa napụta anya wee tibie ọ bụkwa nna di ya nọrọ n'ụlọ ka ihe a ga-eme ya metụ ya ka di ejesie bata ogbuo onye ya nwụrụ. Ịbụ ịgbara ife ya mesịrị ọdụ nnọọ ka fim na-ewere gị na ya gba ọtọ na fakali vidiyo ịghọtara na nafa kpokwa akwa o maka mgbe ha fụrụ ya nya chọrọ ime ihe ya mere ha ekpola akwa gbapụta na-asị ma ọ bụzi ala ma ọ bụzi nna ha na-ekpuchi enya na-adọkafụ ha na-ekpuchi enya na-adọkafụ. Kedu ihe a jizi ọtọ ya eme maka sisi afọ ya nata nọọ chekiligbogo chekiligbode because ịma ihe spinal everything is gone. Ọ bụ na etritiri mgbe afọ ya na-asị na onu na-egbukwe n'ihe na onu na-egbue ụnụ ma ihe a na-akpọ epido emere mistake na ya nke ya aga o ole se treat belie immediately still o nwere ka a ga-esi treat si enye ka ịdọkwa ka isi wee 100% because ihe a na-agbụ ya bụ na spinal ihe a ka nwaanyị niile ga-apasị through mụsị alụ nwoke tie ya ife. Ama m na o nwere ọfọ this girl gọla ama nweta this man bọsị nwaanyị mụsịrị nwa mama gị bata ma anyọla n'iru gị gba nkịtị sị na mama gị mba n'ebi maka na nwaanyị ka ọ mụrụ emesie kịtị chọkwa nwaanyị ọzọ ị ga-anụ. Nkọkwa ihe nna akọsị m nne o n'ihe anụnwa bụ kịta 8 years ya die sendele ya na ụmụaka ya na-abụ back to Naija. Na this year now 3 months ago ebulu die nata sị na ọ da afụzi ụzọ sị na di ada afụzi ụzọ na di ada afụzi ụzọ ha wee jebe wee jee jụọ ese wee sị na ọnya nwa na ya godoro ya n'ala ya jikwa wee gbala ọtọ wee gọdị ya n'ala na ọma mfụzi ụzọ again olesi ma ya nwa forgive rie. Ọ sị m nne na ọ bụrụkwa sọsọ n'ụlọ ọgwụ afọ ka ya kpele ekpele di ekpu isi mba na ka agwọsịkwala ya ebe ọbụla a na-eme ekpele nya steepụ ọlụ na ọnya bụ ife a na-ekpele ekpele na nne di ekita ada ejezi ije na ọdụ ofu ebe. Oh yes na
ụfọdụ ndị mmadụ nwekwara obi. Ụfọdụ ndị mmadụ nwekwara obi. Ọ sị m kịta na ọ natara ya je chụsie ese wee bịa be ha wee na-ayọ ka a gọgharịa, ka a mee ebele, ka a gbaghalụ, ka a mee nna, ka a mee ibie. Na ya da agbaghalụ na o nwere ife megide ka a gbaghalụ, maka na etu ya nọzi kịta na ife ya na-akwụziri ọtọ ọfụma o, na o nwere ka a si akwụzi ọtọ due to that spinal nyelie nsogbu, na ọ bụgodu na ya gburu mmadụ, na die ka na afford ego na-agwali ya ka e wee fiksie ihe outside Nigeria ọjụ. Izizi ya jụrụ ha bụ ma ọ bụrụ nọọ mama gị nọ na condition ya nọ iwe tinye na ihe a wee bunetie, ị ga-ahapụ mama gị untreated? Ọ bụrụ na mama gị mụrụ nwa ya wee bata wee ma anya ọla, ị ga-akwa ebe afọ na-ekilie? Ọ sị ọkwa ịfụrụ anya afọ iji wee fịa na ịgba mfụzi nwaanyị ọzọ again, and ya ga-ebi eba n'inyi ụmụ gị na-abụọ sef ịma mfụzikwu ha near sure how long ya ga-anọkwu wee nwụrụ, because na etu ya si afọ onwe nọọsụ ego ka a nọ na-eri na ife a na-anọrọ ihe a bụ ka ụmụ ya tointesa obele, ịghọta na maka na ife mebili na-emebiko, maka na ọ bụrụ na emelie n'obodo oyibo would have been better, but no, maka na DS na ya bụ drama queen, nọ ihe ọ gwara dọkịta na ya na-pretend. Why na ọbọsị ya mụrụ nwa ka ya bido na-ekwu ihe a na-ekwu ihe a na-ekwu. Ọ bụkwa anụ na nwoke bụ ezigbo mmadụ maala ife lọvụlụ nwunye, you shouldn't have paid for all this. Ife ịkala ime wee jide dọkịta that day agbalụ this thing, ebidogodo ebe afọ treat wegodi e free do sure na fix this thing, but because of the wickedness unu were ebe this lady dọ and no nwaanyị ka ọ mụrụ, unu chefuo na ihe a bụ mistake hospital can fix without money. Ma ọ bụkwa na ha ga-efix nwe o, because na onye ihe a dey fix kwe like that, afụbe m ebe fixlie onye afụ bụkwalụ the same, ya bụzalụ nke ịpala for years wee bịa ka wee treat be. N'ife a chọrọ ịgba bụ ọ bụrụ gị ga-agbaghara ya, ị ga-agbaghara ya, gbakwala ọtọ gọọlị ọfọ ka ọ dụrụ ya na mma, ọ dụrụ ya na mma ka o wee mebe gịnị? Mba, ọ dụrụ ya na mma o were anya ya afọ wee fụ nwaanyị ọzọ n'ụba o, ya wee sị ka amala ife ndị mmadụ lụrụ. So nwanne m, kedu ife ilo onye gbaghalụ? Mana ana m ajụkwa ọ nọ ọfọ nọ wee gọlụ kpuru isi ka ndị be ha na-ekpuru isi like ya ọdịnala anyị na-eji ha ka ọ maka ọfọ nọ wee gọlụ na-ewekwe n'iwu. I'm just asking ya na because ọ bụrụ na ife na work like this ya ndị mmadụ kala ịgodo osigo ụfọdụ ndị mmadụ na-ana like ụfọdụ nwere ike faba ndị ejezi ije na ọ ya nagodo ahụ ka o nwere ife ịkpacheli ya. Anyway sha, nwere ife bụ agwa gị ịchọ gbaghalị a ịchọkwa nne bọọlụ dị na ngada ọ na-ejikwara ife kwuru wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.